Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Akụghị m ihe n'ahụ otu ahụ, mana ọ na-ama jakarị ma echetara m mgbe ọ na-echere m aka ọkpọ n'ihu m dịka mgbe ọbụla m mere ihe ọ na-achọghị. Mmaja ahụ nọ ebe ahụ, ma rukwe n'ụbọchị taa enweghị m ike iguzogidenwu ya. Ọ bụrụ na mmadụ weta aka ya bịa nso n'ihu m, ọ na-adị m ka emekwele nke ahụ. Ọ bụrụ onye nchịkọta, ihe niile ga-abụrịla otu ọ chọrọ. N'elu mmegbu o megburu m na m bụ onye obi ọjọọ, ọ na-achịkọta ihe niile. Ihe ọbụla ga-amasị anyị bụ ihe masịrị ya. Anyị ga-alaba ụra mgbe ọ labara ụra, teta mgbe o tetara, leekwa ihe ọ chọrọ ile na ihe onyonyo. Ihe ọ chọrọ ka anyị ga-eri, anyị ga-achịrịla ọchị ma o kwuo okwu ọjọọ ya. Iwe na-ewe ya n'oge niile, anyị niile echee na ọ na-ewere anyị iwe. Nke ahụ bụ ihe ọzọ nke m na-eguzogide n'ụbọchị taa. Ọ bụrụ na mụ na mmadụ nọ, ya bịa bụrụ onye mụ na ya dị nso, ha dị ka ndị iwe na-ewe, aga m eche ozugbo gịnị ka m mere. Mgbe ahụ aga m agwa onwe m okwu sị, chere, ị hụla ihe a bụ ihe Chineke ji dị ukwuu. Ị nwere nhọrọ. Ị gaghị eme nnọọ. Ị nwere ike ijide onwe gị ime nye ozi ochie, ma ị nwere ike mgbe ahụ mee ihe dịka okwu Chineke kwuru. Ihe na onwe m nọ na-eme m n'ihi ihe ndị e mere m etokwere m bụrụ onye na-anọ naanị ya. Ọ na-akpọ m gaa ebe a na-aṅụ mmanya n'abalị Satọde. Mgbe m tolitewere, mgbe ọbụla ọ ṅụfere mmanya oke, ya bịa magide m n'azụ moto ya ka anyị kwa iko. Otu ugboro onye uwe ojii gidere ya, m bịa chee sị na o nwere onye ga-azọpụta m. Obi atọ m ụtọ, ma ya na nna m anọ ka ga-ekwu okwu, ma n'ikpeazụ nna m agwa m, ya sị, agwara m ya na ị bụ nwa nwanne m, mana o kwere nkwa ịhapụ anyị ka anyị laa ma ọ bụrụ na ị ga-ekwe ka gị na ya dinaa. Ya mere ị ga-eme ya, n'ihi na ma ọ bụghị ya anyị ga-aga n'ụlọ mkpọrọ. Mana ekele dịrị Chineke, ndị ụlọ ọrụ polisi ahụ akpọwa ya ozugbo. M si na nke ahụ lafere. Ọtụtụ mgbe ka m chọrọ ịgwa ụmụnne anyị na ezinụlọ anyị, ha niile asị na ha ekweteghị na ihe m kwuru n'ihi na ha achọghị ka isi ha banye. Otu mgbe nne m gara ụlọ ọgwụ, m deere nna m ogologo akwụkwọ na-agwa ya otu ihe ndị a niile si adị m njọ n'ahụ, na ugboro ole m na-asa ahụ n'ụbọchị ịgbalị ka ọ pụọ m n'ahụ. O were m nnọọ ike obi niile idere ya akwụkwọ ịgwa ya sị ya kwụsị. Ọ na-arụ ọrụ abalị, ya wee bata n'ime abalị, bata n'ime ụlọ m, na-aba na-ekwu ihe niile, iwe na-ewe ya. N'ikpeazụ m were ụjọ yọwa ya biko sị agaara m idewere ya akwụkwọ ahụ. Ya mere m chee na mgbe m mechara n'ikpeazụ, m gbalịrị ịgwa ọtụtụ mmadụ enweghị onye ga-enyere m aka. Ndị uwe ojii agaghị enyere m aka, ndị ụmụnne agaghị enyere m aka. Okwu m na-ekwu akwụsịnwu ya. M nọrọzi n'ebe ahụ na-eche na aga m arịghị. Otu n'ime ihe ndị m na-echeta, o nwere ike bụrụ otu n'ime ihe ndị sọchara m ezigbo oyi, bụ mgbe m bịara mụọ otu esi anya ụgbọala. Nna m ga-akpọrọ m pụọ ụbọchị ụka ọbụla ịga mụọ otu esi anya ụgbọala. Ma n'ebe niile jọgbukarịchara onwe ya, ịkpọ m wee gaa ka o nwee ike mee m ihe ndị ọ chọrọ ime m. Ya kpọrọ m gaa ebe a na-eli ozu. Ebe ahụ ka ọ nọrọ kwasa m iko n'ime ụgbọala. Ma onwe onye na-agafe, anyị apụta n'ụgbọala lewe ka anyị bịara ileta ili. Ọrịa. Ọ na-arụ ọrụ abalị n'ihi na ọ na-arụ moto ukwu. Ya mere ana m anọ n'ụlọ akwụkwọ ụbọchị niile. Mgbe ọ na-eji eme m ihe ọ na-eme m bụ na ngwụcha izu. N'ezie, akpọrọ m ọkọchị asị. Ọ na-adị m ka mepee ụlọ akwụkwọ. Ọtụtụ ụtụtụ ọ na-abịa kpọtee m, were aka ya tinye m n'ahụ. N'ezie, nna m abụghị nsogbu nye naanị m onwe m, ọ bụkwa nsogbu nye ọtụtụ ụmụ nwanyị. O nwere ọtụtụ ụmụ nwanyị ndị ya na ha nwere mmekọrịta. Ọ jọrọ njọ nke ukwuu. Obi dị m ụtọ na Chineke nyere m amara ịgbagharacha nna m nke ọma. O were ọtụtụ oge, mana enwere m ike mee ya. O nwere mgbe m gbaghara ya, mana agbagharachaghị m ya nke ọma. Ma m bịa chọpụta na mgbe Chineke gwara m ka m kpọta nne m na nna m na St. Louis, site n'ebe ha bi na ndịda ọwụwa anyanwụ nke Missouri, ma kpọkete ha n'akụkụ ụlọ anyị na-elekọta ha ruo mgbe ha ga-anwụ, m bịa chee sị ọ na-egwu egwu.
n'ezie na mbụ abara m ya mbụ sị na onwe mgbe nke a ga-abụ Chineke. O nweghị Chineke na-ahụ n'anya dị mma gasị m mee nke ahụ, n'ihi na ha nọ n'ebe ọ ga-abụ naanị otu ugboro ma ọ bụ abụọ ka m ga-ahụ ha n'afọ. Gafee ebe ahụ na ezumike, tụpụrụ ha obere ego, wepụ ka ahụ n'obi m. Chineke asị ha akaala nka, ha na-arịa ọrịa. M sị olee ihe ha mere m? Ma ị ma ihe o kwuru? Ị na-eku ume. Ha bịakọta ọnụ ma nye m ndụ. Mana mgbe ahụ amatala m ọtụtụ ihe, mara mgbe Chineke na-emeso m, na enweghị mgbe Chineke na-agwa anyị ka anyị mee ihe ọbụla nke na-agaghị arụpụtara anyị ọrụ ọma. Chineke enweghị ike ịgwa gị ka ị mee ihe ọbụla nke na-agaghị arụpụtara gị ezi ọrụ. Mgbe ị kpesara ogụgbu mkpa ama gị, ọ dị mfe ịnọ nke bụ mmetụta nke ịnụpụ iche na ịrapụ ife dị ezigbo mkpa. Ya mere, olee otu i si wee gaa na ya? Nke ahụ ma gara inwe echiche nhapụ, mmetụta wee na-amagide n'okporo ndụ gị na mmekọrịta gị dị iche iche. Ịma otu ihe doro anya, ịma onye ọbụla nke a na-emejọ, ọ bụrụgodu na ọ bụ nwaanyị mebiri emebi, di na nwunye na-ekwesịghị ntụkwasị obi, nne na nna ndị na-ahụghị gị n'anya nke ọma, ma ọ bụ ihe ọbụla, mekwa ka ị mara na ha achọghị gị. O nwedịrị ndị mmadụ ndị akpọbataworo iche n'ụzọ ahụ, ha anaghị aghọta, ha enweghịkwa amamihe nke ihe banyere ihe mere nne na nna ha ekweghị edewe ha, ruokwa na ha nwere ike ịgabiga ọtụtụ ihe dị otu ahụ. Otu ihe mara mma na gị na Chineke inwe mmekọrịta abụọ, ọ bụ Chineke nke nkasi obi. Ya mere, ọ bụ nnọọ ihe dị n'ime mmụọ karịa na mpụta ihe na ị gaghị aghọtacha ya. Gị na Chineke nọrọ na mmekọrịta, ọ ga na-akasi gị obi n'ime ndụ gị. Ihe kacha mkpa bụ inwegharị uche obi gị. Ị ga-emeli ya n'agbanyeghị ihe ọbụla Chineke chọrọ imere gị. Ị ga-amụta otu esi eche echiche dị iche, mana achọrọ m ka unu niile nweta nke ahụ. N'agbanyeghị ihe ọbụla Chineke na-emere gị, ị ga-amụta otu esi eche echiche n'ụzọ dị iche. Rom 12 amaokwu nke mbụ ruo na nke abụọ, ọ na-asị Chineke nwere atụmatụ ọma banyere ndụ anyị, mana anyị agaghị enweta ya ruo mgbe anyị nwegharịrị uche anyị na omume anyị site n'okwu Chineke. Ya mere, ihe mmetụta ahụ niile ga-agbanwecha ma ibido na-amụ okwu Chineke. Ma ọ bụghị naanị ịmụ okwu Chineke, ị ga na-enye Chineke oge. Ndị mmadụ na-ekwukarị sị, gịnị ka m ga-eme ma m nye Chineke oge? Ịma ọ bụghị ịtụpụtasị otu a ka m ga-esi mee ya, ọ bụ naanị inye Chineke oge. Ọ bụrụ na o nweghị ihe ọ bụla ị na-eme, gị nọrọ n'otu ime ụlọ na-ebe akwa na-asị Chineke achọrọ m gị, ọ batụkwara uru, n'ihi na echere m anyị na-asọpụrụ Chineke site n'oge ahụ, oge nke anyị nyere ya. Ma mgbe ahụ ihe dị iche iche na-eme n'oge ahụ, gị kpee ekpere, gị gụọ akwụkwọ nsọ, gị bee akwa, gị gụọ egwu. Mana inye Chineke oge dị ezigbo mkpa. Ma dịka ị na-amụ okwu ahụ, ị na-enye Chineke oge ntakịrị ntakịrị, si n'ebube na-aba n'ebube, nwayọọ nwayọọ. Mmetụta ọjọọ niile ahụ ga-abịa pụọ. Mana ọ bụrụ na ị nọ n'ọnọdụ nke a na-emegbu gị n'oge a, ị ga-eme mkpebi ịgbaghara mmadụ, abụchaghị na ị ga-anọ n'ọnọdụ nke ị nọburu emegbuo gị, mekasa gị. N'ezie, mgbe ị nọ n'usoro nke ọgwụgwọ ahụ, n'ezie nke a bụ usoro nke imeri mmetụta ọjọọ niile ahụ. N'oge na-adịghị anya, Chineke gaje ịkpọta gị n'ọnọdụ nke ị ga-ebido gbagharachazie ndị niile mejọrọ gị. Mana amaara m na nke a na-ada dịka ihe na-agaghị ekwe omume, ada dịka ihe ọjọọ, ada dịka mmegbu. Mana ihe bụ isiokwu ya bụ ị ga-eme mkpebi ime ihe Chineke si gị mee, ma gị bido site na mkpebi. Ma otu n'ime ihe ị ga-eme bụ gị bido na-ekpere ndị mejọrọ gị ekpere. Ị gaghị agbalị iweghachite ha, gị tinye ha n'aka Chineke. Mana ị gaghị adị dịka itinye ha n'aka Chineke, ngwa Chineke ga-enweta gị. Ma gị kpee ekpere maka nzọpụta ha, gị bịa mee ihe Jizọs mere n'elu obe, si nna gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. Ya mere, ọ dị mkpa wee nye gị na ị ga-agbaghara. N'agbanyeghị na ọ dịkwa mkpa nye ndị ahụ mejọrọ gị, ọ kachakwa mkpa wee nye gị, n'ihi na agbagharaghị mmehie ahụ dị ka ihe ogbugbu na ihe ilu na mkpụrụ obi gị. Ma ndụ gị agaghị adị nke ọma ruo mgbe ị wepụrụ ihe ogbugbu ahụ. Mgbe anyị kpọtara nna m na nne m na St. Louis ịbịa biri ebe ahụ, zụọrọ ha ụlọ, were ihe dị ka ego niile nke anyị chekwara, anyị zụọrọ ha ụgbọala n'ihi na ụgbọala ha emebiela. Anyị zụọrọ ha oche. Anyị na-eziga mmadụ ebe ahụ izu ọbụla ka ọ gaa zụtachara anyị. Anyị zụọrọ ha akwa niile.
afọ atọ agasịa, ya bịa dịkwa ka nna m adịghị enwe mgbanwe ọbụla. Mgbe ahụ ọ nọ n'ọnọdụ nke ọ na-eso anyị aga ụlọ ụka naanị mgbe ọ nọ n'ezumike, mana ọ ka nwekwara obi ọjọọ dị ka agwọ. Otu ụtụtụ ekele, nne m akpọọ m sị na nna m chọrọ ka m bịa, na o nwere ihe ọ chọrọ ịgwa m. Ya sị na ọ maghị ihe na-eme ya kamgbe izu atọ. Ya sị echere m ama m mana ọ ka mma na ị bịara. Ya mere mụ na Dave soro garuo, ya ele m anya bewe akwa sị na ọ chọrọ ịgwa m na ihe o mere m wutere ya, ya chọrọ isi m ndo. Mana ya sị na o ruola afọ atọ m chọrọ ikwu ya, mana n'eziokwu ụjọ na-atụ ya. Ya mere ya ele Dave anya sị na o nwere nwoke ọ gaara abụ ọ ga-egbu m, mana o nwebeghị ihe ọbụla ịbụnye m na-abụghị ịdị mma nye m. Mana nna m nabatakwara Kraịst n'ụbọchị ahụ. Anyị emekwa ya baptizim ka ụbọchị 10 gasịrị. Amen. Ma ọ nwụrụ afọ atọ gara aga. N'ezie nwoke ahụ gbanwere agbanwe. N'ezie ya abụrụzi agadi nwoke dị ụtọ. Enwere m ike ịsụtụ ya ọnụ na ntị ya na-atụghị ụjọ, mana nke ahụ bụ ihe ihere nye ọkụ mmụọ. Kedu ebe Chineke nọ n'ime ihe ndị a niile? Ka anyị kwutu nke ahụ nwa nkeji. Amụrụ m ọzọ mgbe m dị afọ 9. M bịa zoro ezoro soro ndị ụmụnne anyị gaa ụlọ nzukọ. Mgbe m gara ileta ha na ndagwurugwu nke ọwụwa anyanwụ nke Mizora, nna m ṅụfere mmanya ụbọchị ahụ. M soro ha gaa, ya bụrụ na ha na-eme mmemme nke ntute. Olee otu ọ bụ na ụwa a m siri mara na ekwesịrị m ka a zọpụta m bụ nke karịrị m? Ndị mụrụ m na-edupu m na ihe ọmụmụ nke ụbọchị ụka n'ụlọ ndị anyị na ha bi. Ugboro ole na ole mgbe m bụ nwata, anụrụ m ọtụtụ ihe ịmara maka Chineke. Eche m nke a bụ ihe ọchị, mana abalị m kwadoro ịga ụlọ nzukọ, akwadoro m ka m gaa ka a zọpụta m. Ka ahụ bụ ebumnuche m. M kpọrọ ụmụnne m abụọ, m sị ka anyị gaa n'ụlọ nzukọ n'abalị a ka anyị gaa ka a zọpụta anyị. Nke a bụ na enwetụrụ m izisa ozi ọma n'ime m mgbe ahụ. Ma onye ozi akpọpụtaghị ndị chọrọ inyefe ndụ ha n'abalị ahụ. Ike agwụ m, mana echere m enwere m obi. Mgbe ahụ m kpọrọ ụmụnne m abụọ ndị ahụ gaa n'ihu ya, guzoro na-ele ya. Anya mmiri esi n'anya m na-agbasị m sị, ị nwere ike ịzọpụta m? Mana echetara m o kpere ekpere nzọpụta mgbe ahụ. Ya bịa wute ya nke ukwuu na ọ kpọpụtaghị ndị chọrọ inyefe ndụ ha. Ya ekpere anyị ekpere nke nzọpụta. N'ezie abịara m bịa mara na n'ezie asachapụla mmehie m mgbe ahụ. Ya bịa dị m ka o nwere ihe si n'ime m pụọ. Ọ bụghị na o nwere ihe ga-eme gị, o mere m. Otu ọ dị, o nweghị ihe mma. Agaghị m ụlọ akwụkwọ, onwe m na-agwa okwu, mana agaghị m echefu ya. N'ụbọchị echi ya, m ghọọ aghụghọ na egwuregwu m na ụmụntakịrị gwuru. M were ihu m dabere na ha aja dị ọcha, ahụ ụlọ anyị dị ọcha. Mgbe ụmụntakịrị ibe m gara izu, emeri nwe ume eleghị ha anya. Ma otu a ka ekwensu dị. Otu mgbe ahụ ya sị m, ịtụfuola nzọpụta gị. Ma ekwenyere m nke ahụ ruo mgbe m ruru afọ 20. Ekpere m ekpere ka nna m nwụọ, nke ahụ emeghị. Kpee ekpere ka nne m hapụ ya, nke ahụ emeghị. Kpee ekpere ka ọ hapụ m aka, nke ahụ emeghị. Gịnị mere Chineke enyere m aka? Anọ m na-ekpe ekpere na-ayọ. Abụ m obere nwa nke na-amaghị ihe nke a na-emegbu. Enweghị m ọsịsa banyere ihe ndị a niile, mana ugbu a enwere m ike ịgwa gị site n'okwukwe na aghọtara m. Akụkụ akwụkwọ nsọ nke anyị kwuru n'abalị si site n'okwukwe anyị ga-aghọta otu esi eme ụwa. Ịma enweghị m ike ịkọwa nwuru gị ya site n'echiche m, mana ama m na Chineke akpọpụtaghị m site n'ime ya, mana o nyere m ike iji gabiga ya. Ma gee ntị, echetara m mgbe m ka na-eto eto, m dina n'akwa ndina n'abalị, nke bụ oge na-amasị m. Mgbe ahụ nna m ka nọ n'ọrụ, m doruo n'akwa ndina nwayọ. Ma n'ụzọ nke nwatakịrị m bụ m kpee ekpere. Mgbe ahụ mbịa m na-eche sị, oge na-abịa aga m eme ihe dị ukwuu. Oge na-abịa aga m eme ihe dị ukwuu. Ekwenyere m na Chineke tinyere mkpụrụ nke ịdị ukwuu na ndụ onye ọbụla. Ekwenyere m na enwere ihe ị pụrụ ime nke nọ n'ime gị karịa nke ị nwere ike iche. Ma ekwensu na-agbalị iwetu anyị ala. Ọ na-agbalị ime anyị ka anyị dị obere, wetuo anyị ala site na ndị mmadụ ị na-emegbu anyị. Mana achọrọ m ka ị mara n'ụbọchị taa na n'agbanyeghị na emegburu m ma jụkwa m, ma ya bịa dịka onwe onye pụrụ inyere m aka, nke a agaghị akwụsịkwa. N'etiti nke ahụ, Chineke
nwere atụmatụ. Chineke nwere atụmatụ, ma enweghị m ike ịkọwara gị nke a, ya mere ajụkwala m. Ma ruo ọtụtụ afọ asị m ọ gara amasị m na asị na-emegbughị m, ma Chineke enyerela m aka ka m nwere onwe m. Ma n'afọ 3 gara aga kwuo na n'ezie ọ gara amasị m na-emegbughị m, Chineke akwụsị m sị kwụsị ikwu nke ahụ. Mgbe ahụ m bịa chee maka ya chee mana ama m na ọ dị ka okwu onye ara, mana obi dị m ụtọ na o mere. Ịma ihe mere, abụ m onye dị mma ugbu a karịa ka m gara ịbụ. Amaghị m otu m si ewepụta echiche site na nke a, mana amaara m na Chineke zọpụtara m, ma o werela ọrụ aka ekwensu wee rụpụta ezi ọrụ. Ma abụ m onye dị mma ugbu a karịa ka m gara ịbụ ọ bụrụ na o meghị. Ma gị onwe gị nwekwara ike ịbụ. Esikarịrị m ike, amaara m Chineke karịa, ana m aghọta ihe mgbu nke ndị mmadụ, mana ekwenyere m na o mere m ka m dị ike irute gị n'ime ihe mgbu gị na ihe ị chọrọ. Ma site n'ịgwa gị n'obi ebere niile, Chineke na-adị ndụ. Ọ hụrụ gị n'anya, o nwere atụmatụ ọma wee nye ndụ gị. Enwekwala obi abụọ n'ihi nke a. Enwekwala obi abụọ n'ihi ya. Ị nwere ike inweta onwe gị. Onye ị na-ele nwetakwara onwe ya. Amen. Onye anyị na-ele bụ ihe ọmụmaatụ. Ị nwere ike inweta onwe gị. O nweghị olulu nke miri ime nke ọ na-apụghị ịbata n'ebe ahụ gụpụta gị. Ọ ga-eguzo ụkwụ gị n'elu okwute. Ọ ga-enye gị ndụ nke dị oke ebube. Ọ ga-eji ịma mma wee mechie iru unyi gị. Ọ ga-ejikwa mmanụ nke ọṅụ mechie iru uju gị. Werekwa abụ ọma yichie gị mmụọ nke ibu arụ. Ọ ga-eme gị osisi nke ezi omume, nkụnye ihe nke Onyenwe anyị, ka e wee too aha ya. Ma ọ ga-enyekwa gị ngọzi okpukpe abụọ maka nsogbu ị nweburu na mbụ. Ngwa toonu Chineke. Haleluya. Ịma mgbe m na-ege gị ntị ị na-akọ akụkọ gị ma nụ ụfọdụ n'ime nkọwa ndị ahụ na ikekọrịta, obi m mee mgbawa na nwa obere ibu wee hụ nwaanyị nke Chineke nke ịbụ taa na ọgwụgwọ nke Chineke meworo. Mana nka na-eche banyere ndị ahụ niile na-asị ma ọ gaghị arụ banyere m. Aka m nọ n'ebe ahụ, agaghị m enweta ọgụgụ ahụ. Chineke nyere Joyce. Chineke hụrụ Joyce n'anya n'ụzọ dị iche. Ya mere, olee otu isi eme ka ndị mmadụ ghọta na ọ dịghị asọpụrụ onye ọbụla, na ọ dịghị iche na onye ọzọ? O nwere ịhụnanya banyere anyị niile. Ma ịma ị nwere ike na-eche ihe Jinja na-ekwu, nke ahụ bụ maka Joyce, ọ bụghị maka m. N'ezie, okwukwe bụ nzọpụ ụkwụ. N'ezie, okwukwe bụ mmali elu. Ọ dị ka ịma isiokwu bụ echere m ọ bụrụ na ihe ị na-eme ugbu a anaghị arụpụta ọrụ, nke nwere ike ọ bụghị ya, mana ị na-ele ihe a. Gịnị mere ị gaghị awụli elu nke okwukwe wee sị, ekwenyere m na Chineke nwere ike imere m ya, ma ekwenyere m na Chineke ga-eme ya wee nye m. Ma aga m enwe olileanya, aga m ekwenye, aga m na-atụ anya ihe dị ebube ime na ndụ m. Ma ịma ihe nke ị nwere ike ime, ọ bụrụgodị na ị nweghị ike ikwu ugbu a na ị kwenyere nke a n'ezie, ị kwesịghị iji Chineke na-egwu egwu. Ịma were okwukwe nta gị ahụ gakwuru Chineke sị, ịma ekwenyere m na ị nọ ya. Ekwere m na ị na-elekọta ndị mmadụ, ma ọ na-esiri m ike ịghọta ịhụnanya. Nyere ekweghị ekwe m aka, mana o nwere ihe ị nwere ike ime nke ga-enyere gị aka nke ukwuu, bụ na ị nwere ike ibido na-ekwupụta ya n'ihe ihe ị ga-achọ ịhụ ka o mere gị n'ime ndụ gị. Ma ọ bụrụ na ị ga na-eji okwu Chineke na-atụ ndụ gị mmanụ, ma ị nwere ike iwere akụkụ akwụkwọ nsọ, ị nwere ike ị na-ekwupụta Abụ Ọma isi 20 amaokwu 17. Nne m na nna m agharịpụla m, ma Chineke ga-ekulite m wee mee m nke ya dịka nwa nke ya. Ma otu n'ime ihe ndị m mụtara ugbu a, elekwa ya na sayensị. Anyị kwenyere o nwere ihe a na-emejupụta, elekwala ya na sayensị, na anyị na-ekwenyekarị na ihe anyị kwuru nye onwe anyị karịa ihe onye ọbụla ọzọ kwuru nye anyị.
ma ya mere enwere m ike ịgwa gị sị Chineke hụrụ gị n'anya, ma ị nwere ike iche sị n'ezie ọ dịkwa m ka ọ bụ eziokwu. Mana ọ bụrụ na ị ga na-ekwuru ya ugboro 50 n'ụbọchị na-ekwupụta ya sị Chineke hụrụ m n'anya, Chineke hụrụ m n'anya, Chineke hụrụ m n'anya, m na-agwa gị ọ gaghị eru ọtụtụ ụbọchị gị bido na-eche o nwere ike ọ hụkwara m n'anya o, ma ịma nke a bụ ụkpụrụ nke m tinyere na ndụ m, mana nke a nwere ọtụtụ ihe o mere na ọgwụgwọ nke Chineke wetara na ndụ m, n'ihi na akwụkwọ nsọ si na ị kwesịrị ị na-akpọ ihe ndị ahụ na-adịghị dị ka ha dị. Ma ọ dị ka ịma onye ọbụla nke na-esonyekarị na nkụzi m ka a na-abụkarị isiokwu nke ihe nkụzi ma ọ bụ ị ga na-ekwupụta ya, ma ị ga na-ekwupụtakwa ya wee ruzie mgbe ị ga-ekwekọrịta gị na Chineke. N'ihi na ruo ọtụtụ afọ mụ na onye iro nọ na nkwekọrịta n'agbanyeghị na abụ m onye oyiri Kraịst. Anọkwa m na-aga ụlọ nzukọ, ana m ekwu ihe dị ka enweghị ihe m ga-apụta n'ụwa ndụ m bụ ihe lara n'iyi ọ bụrụ naanị na emegbughị m, ịma na-enwe ebere nke onwe. Ma ị kwesịrị iru n'otu ogugo nke ị ga-asị o nweghị ihe m pụrụ ime banyere ihe nke emere m, ma ịma na ana m ekwu oge niile enweghị m mbido dị mma na ndụ, mana aga m enwe nkwụsị dị mma. Ma onye ọbụla n'ime unu nwere ike inwe otu ihe ahụ n'agbanyeghị otu i si bido. N'ụbọchị taa, ugbu a bụ ụbọchị nnwogharị na mgbanwe nye gị, ebe ị nwere ike ịsị aga m awụli elu nke okwukwe ahụ, ma aga m ekwenye ọ bụrụ na Chineke ga-emere ya onye ọbụla na ọ ga-emere m ya. Nke ọma, ị ga-ekpere ndị mmadụ ekpere ka ha nwee ike ịmalite n'ụzọ ahụ, ọ bụghị ike nke aka ha mana ọ n'ike nke Chineke. Ana m ekpe ekpere na ị ga-aghọta na Chineke hụrụ gị n'anya, na n'agbanyeghị ihe mere gị na ndụ gị, n'agbanyeghị ụdị olulu nke ị nọ n'ime ya, Chineke ga-abata n'ime ya ma gụpụtakwa gị, ma ọ ga-eme gị ka ị zuo oke. Chineke nwere ike isite n'okwu ya mee ka obi gị dị ọhụụ. O nwere ike ịgwọ mmetụta gị, o nwere ike inyere gị aka n'ego na mpụta ìhè, gwọọ ahụ gị. O nwere ike inye gị ndị enyi ziri ezi na ndụ ziri ezi. Chineke nwere ike inyere gị aka ma ọ chọrọ inyere gị aka. Ọ gaghị abụ n'otu ntabi anya, gaghị adịkwa mfe, ma ọ kacha mfe karịa ịnọ n'agbụ. Ụfọdụ ihe ga-abịa n'otu ntabi anya, ndị ụfọdụ ga-eji nwayọọ abịa. Anyị ga-ele anya ị ga-ekpebi n'ụbọchị taa bụ aga m azọpụ ụkwụ njem a n'okwukwe, ma nweghị mgbe ọbụla m ga-akwụsị. Mee mkpebi tupu gị ebido na ị gaghị ada mba, n'ihi na Chineke agaghị ahapụkwa gị aka. Ọ bụrụ na ị chọrọ n'eziokwu, ma ị chọrọ ya n'eziokwu, ụdị mweghachita na ọgwụgwọ nsọ a n'ime ndụ gị, mgbe ahụ achọrọ m ka ị kwenyere m n'ime ekpere taa, ma ekwenye m na ọ ga-ebido njem ọhụụ n'ime ndụ gị. Ma enwere m ike itinye ụfọdụ ndị na-ele m ugbu a, o nwere ike ha enyefebeghị ndụ ha n'aka Kraịst. Ya mere ndị ahụ ndị na-akpọbatabeghị Kraịst n'ime ndụ ha, aga m achọ ibu ụzọ ekpe ekpere ntakịrị, ekpere nke dị ike wee nye nzọpụta gị, nke pụtara aga m ekpe ekpere, ị ga na-eso m ekpe, ma ị ga na-akpọbata Jizọs ka ọ bata na ndụ gị. Mgbe ahụ anyị ga-ekpezi ekpere ahụ nke ọgwụgwọ zuru oke na mweghachita. Ya mere ka anyị niile ekpee. Aga m ekwu okwu dị nkenke ma gị soro m na-ekpe. Chineke nna, ahụrụ m gị n'anya. Jizọs, ekwere m na gị. Achọrọ m gị Jizọs. Ekwenyere m na ị nwụrụ ọnwụ n'elu obe n'ihi m. Ama m na abụ m onye mmehie. Mmehie m niile na-ewutekwa m, ma ana m ayọ gị ka ị gbaghara m, ịkwụrụ ụgwọ mmehie m niile. Jizọs, ana m anabata gị ugbu a n'ime ndụ m, ma ana m enyefechasị gị onwe m ugbu a, enyefechasịa m, atọgbọrọ m gị ndụ m, were m otu ọbụla m dị. Ma ugbu a ka mụ na gị rụkọta ọrụ ka ị mee m ihe ị chọrọ ka m bụrụ. Ekwenyere m na ị gbagharala mmehie m. Ekwenyere m na azọpụtala m. Anọ m n'ụzọ nke eluigwe, ma aga m akpọrị ndụ na njem a. Ugbu a Chineke, enyefechasịa m gị ndụ m ka ị gwọọ m. Ana m ayọ gị maka mweghachita zuru oke na nzọpụta nke ihe niile nke furu na ndụ m. Ana m ayọ gị ka ị weta ikpe ziri ezi na ndụ m nye ihe niile nke ewutere m. Ma ọ bụrụ na e nwere onye m mejọrọ, ana m ekpe Chineke na ị ga-ehicha ha anya mmiri ma kwụghachi ha maka ihe ọjọọ ndị m mere ha. Gosi m ma ọ bụrụ na o nwere ihe m ga-eji mezie ya, mana enwere m ike ime ya naanị site n'ike gị. Chineke nna, achọrọ m ọgwụgwọ a,
mana amaara m na agaghị m emenwu ya n'onwe m. Ya mere ana m ayọ gị taa ka ị gwọọ m n'ozuzu oke. Mana aga m eso gị rụkọta ọrụ, gharakwa ịda mba ruo mgbe a ga-arụzu ọrụ a. Ekele dịrị gị n'ihi ihe niile i mere na ndụ m. Ekele dịrị gị n'ihi ihe ị na-eme ugbu a. Ma ekele dịrị gị n'ihi ihe ị ga-eme n'ọbịanihu. N'aha Jizọs Kraịst. Amen. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.